iwunyechazịa ya n'efere, ịgbarie ya, iji nwayọọ na-agbari ya ịgbarịsịa ya, ịtanye obere mmiri. Ị ga na-ejikwe nwayọọ na mmiri ka mmiri ghara ịgafe ya, ka ị ghara iti mmakwara n'ikpeazụ, n'ihi na ọ bụkwa akamụ ka anyị na-eme, ọ bụkwa mmiri ofe ka anyị na-akwado ihe a. Itinyekwuo mmiri, ị na-elele na-afụ ka o si aga. Ịgbanyekwuo, n'ihi na nke a gbanyere agbanye ma nzuru anyị. Ị ga na-akpagharị ya nwayọọ nwayọọ, na-agwọkọ ya ọnụ ka ọ gbarịa ọfụma, ka ọ ghara inwe nke ga-adị mkpụrụ na ya, nke a ga na-atata dịka anụ ma a na-aṅụ ya bụ akamụ, n'ihi na ejighịkwa anụ ata akamụ. Biko unu ifụkwa na ọ ka rọrọ arọ, etu anụ ọ ka rọrọ arọ ka ị ga-eme, ịgbanyekwuo ya mmiri. Chetakwa na nsị na ị ga-eji nwayọọ na mmiri ka ị ghara ịkwụ aka tiere ọkụkọ akị n'ehihie. Otu ihe ị ga-amara bụ na ụfọdụ ga na-eme ihe a, na-ekirizi wọd, na-agbanye mmiri, mmiri agafee. Ị na-eme ihe uche gị ga-adịkwa na ya. Ile ya anya kịta, ọ ka rọkwuru arọ, ka ihe ị ga-eme, itinyekwe ntọntọ mmiri. Ka ị na-etinye ya bụ mmiri, ị ga na-ekirikwa ya ọfụma. Ile anya nke ọma, ị ga-afụ na ọ ka rọtụkwere arọ, mana ọzi ntọntọ mmiri ka a ga-etinye ya. Ọ n'oge a ka ndị mmadụ na-eme gịnị? Eme ihe dị egwu oge ha na-akwado igba akamụ. Ị hụla ya na ya bụ akamụ adịla njikere ugbu a. Ka ihe ọzọ ị ga-eme, etu ọnụ ọ dị njikere, ị ga-eme gịnị? Ị ga-agba mbọ fụ na tupu imewe ihe a, na mmiri ọkụ gị dịzi n'ọkụ, na-asụkwa, na-eme gịnị? Na-asụ kpọtọkpọtọ n'ofe. Ị ga-agbakwa mbọ fụ na mmiri gị suru nke ọma tupu ị gbanyụọ ọkụ gị. Buruzie ya bụ mmiri ọkụ jewe ebe ị ga-anọ gbanye ya na akamụ. Ngwa na ị na-agbanyekwe mmiri ọkụ ahụ, ị na-akpagharị ya bụ akamụ. Ị gaghị etikwa ọbara Jizọs na nke a, n'ihi na nke a bụ akwa ọkwụrụ. Ị na-agbanye, na-elekwa anya ka ifu etu ọ ga-esi wee pụta n'ikpeazụ. Dịka m si gwa gị n'izizi na nke abụghị nke ahụ ọ na-abụ a na-eme, a na-eti ọbara Jizọs, ọbara Jizọs. Nke a bụ akwa ọkwụrụ. Ọ bụrụ na ị gara ntị nke ọma etu m si kụziere gị na ị ga-esi gbarie ya bụ akamụ, ị ga-aghọta na imesịa ya na ị ga-eme gịnị? Ọ ga-enye gị ezigbote ihe ị chọrọ. O nweghị onye ga-agbatara gị ọsọ enyemaka n'ụdịka akamụ nke a, mana ọ bụrụ na ị kwafere mmiri oke, ndị agbata obi gị ga-agbata, mmụọ nsọ ga-abịakwa, ma nna na nwa nsọ ha ga-anọkwa. Ọ bụ ya. Ugbu a anyị ga-eme gịnị? Anyị ga-awụnye ihe anyị ga-eji mee ka ya bụ akamụ tọọ ụtọ. Etu a akamụ a si dị njikere kịta, o kwesịrị ekwesị na a ga-etinye ya shuga, mana oge ụfọdụ o nwere ndị na-etinye ya mmanụ aṅụ, n'ihi na ha achọghị ọrịa shuga ịya ha. Ma ụfọdụ na-etinyekwu ya mmiri ara ehi nke etinyere na mkpọ. Ọ bụ ya ka anyị ga-eji mee gịnị? Wee mee ka nke anyị tọọ ụtọ n'ụzọ pụrụ iche. Ị na-agbanyekwu ya, ị na-egoli, n'ihi na ọ ga-apụtakwa nke ọma. Gwọkọ ya ọnụ nke ọma ka o nwee ike mee gịnị? Dị mma ile anya. Ime gịnị? Gụnyezi nke a na-akpọ shuga n'ime ya. Mara ama na ọkwa etu o si wee masị gị, ị ga-esi tinye shuga. Chetakwa na nsị na ụfọdụ na-eme gịnị? Ụfọdụ na-eji mmanụ aṅụ aṅụ nke ha ka ọrịa shuga ghara inye ha nsogbu. Ile anya, ị ga-ahụ na akamụ anyị adịla njikere. Ị ga-aghọta na ọ bụghị ụdị nke ahụ ọ na-abasị mmadụ mee, ọ na-ekpe ekpere ime obi ka ọ ghara ịgba mmiri. Matakwa ama na-ejikọ ihe dịka akara erikọta akamụ. Ụfọdụ na-eji
ji nwannu maọbụ nduku eme gịnị aṅụ ya bụ akamụ. Ụfọdụ na-ejikwa ji eghere eghe, ụfọdụ na-ejikwa ihe dịka bụredị erikọta gịnị akamụ na ihe ndị ọzọ. Eji m n'aka na ị mụtara etu esi eme ya bụ akamụ. Daalụnụ. Nri eyere